akụkọ ọnwụ adịghị n'ala Igbo mgbe ahụ mgbe a bidoro na-ekwuzi rest in peace ka ọnwụ bidoro ju n'ala Igbo because ndị Igbo na-egbuzikwu ndị Igbo ikwe n'ibe Ebuka Obi kwuru ha egbu oge ọmụnwa traditional nwoke dị abịago m ga-etitọkọ ụnụ m ga-etipịa ụnụ ma etipịa ha ụnụ emara na omeghe onye emeghere nshọt ma ọnwụ na ndụ emara na ọ naghị eme exist ịmara na ndị ahụ na-asị na ha nwụrụ anwụ na ha anwụbeghị so ndị Zion lawyers dunu njikere ịbịa n'ọgụ a ga-emeri ụnụ Ebuka Obi na-agụgbuola na ndị Zion ụnụ nwewo hasara ezinụlọ ụnụ nwewo alụmere Igbo Ebuka Obi owo na papa gị okpere ikpe ezinụlọ nọ ya na mbara ịbịa gwa m owo na papa gị na-ekpe ikpe ezinụlọ ịgwa ndị Igbo okwe hụrụ otu a ụnụ bara onwe ibe ụmụazị ka anyị na-eme m anya ụmụmebe nji ahụ na-eme iwe ana m asụ ụnụ na-ene m anya n'ihu ka ị nwee ike ịbụ mmụọ tiri gị ịchaga agụgbuola ọga ka nwụ inye ntretin too much etie gị ihe Nigeria Constitution of Christians, Muslims and the tradition and the kingdom of tradition suffered violence and the violent one take it by force. Unu ga respect ndị omenala na ndị ọdịnala Igbo. Adum international recognition. Ịlụọ m aka emelụọ nga ahụ. So ndị Zion lawyers dunu njikere ịbịa n'ọgụ a ga-emeri unu. Anọghị m n'eni canopy on umbrella of can. I'm independent me. Adum independent. Unu ga respect omenala na ọdịnala Igbo, respect that law, respect that constitution, respect those people na-eme omenala. Adum njikere n'ọgụ a. I wait for Zion ministry branch, a German branch. I wait for anybody ga-esi Germany ebe a wenite aka enu. Achọrọ m igosi ụnụ m ga-edefeat ya ụnụ mana social media defeat ya ụnụ n'ụwa niile vuru my respect nọrọkwa my own place nnọ m ga-end ụnụ na na-alachapụta ọkpa ụnụ na na-alachapụta ọkpa egwu ụnụ anaghị m eme ife nzuzo akajara m akaja so ụmụnne eje m ọrụ owo na ma replies anything from now ana m eje ọrụ akajara m bancha niile akaji akarịrị m ụnụ niile akarịrị m ụnụ ibe ụnụ na-ekwu wee gbuo ọnụ ka ụnụ wee maa egbu ọnụ ka ụnụ na-agba bọsị m ga-enweta lọya ụnụ ka ụnụ so ụnụ nwere lọya kpọpụta na lọya ụnụ ahụ gbaanụ m akwụkwọ mee na ibe ụnụ ji eme kpakọọ na ibe ụnụ ga-akpụkọ vutenu feki evidence ụnụ vutenu feki ibe m ụnụ ahụ vuru na ebia na Odinburgh ka ụnụ fụ ụwa na ana m eme ife nzuzo buru na ebiaba ana m eche ụnụ gbaa na akwụkwọ ụnụ ahụ ụnụ ga-emecha ibe mana na ọmụnwa nwa udude nke ọ maka ndị na-epụrụ na ha nwa ụmụ ndị na-ezuzugharị anaghị m eme ife nzuzo ife ọwụ na m mere ana m assign signature anaghị m eme anybody expect ịkwụ n'azụ m mana m ga-edefeat ụnụ ọ ihe m na-agwa ụnụ m ga-azụ kọntra Nigeria first
onye dara n'ala ebe ndị ọzọ na-achọ nke o ji efe n'elu ị na-azụ ndị nwere nke ha wụchafụ nke ha daa n'ala gụnwa fe ha na enu fe ha na enu nwanne ọgụ a dị ụtọ ị chọrọ ịfụ ọgụ a share the video ị chọrọ ịfụ otu m si eti ndị a ife share the video ị chọrọ ịfụ otu m ga-esi afụ ha ka onugwu share the video Zion APC share the video ka m gwụọ ọba ka onugwu sọnsọ ike basiri we ihe aka system na ije kpa nkata with my fans na ije my fans inbox kwụọ ha ụgwọ kafa withdraw ya otu ha si asọpọt m mana o meghị ibe m ji ya eme ọgwụkwa ha ma ọgụ ka ọnwụ onye ọwụ na inyere ego osoro gị ọgụ onye ọwụ na inyere ego osobe gị ọgụ o nwere ndị ji anụrụ m ọgụ mgbe ndị ji anara ego disappoint ya mana kọrọchala ego fafụ na soldiers of Chukwu okike abịa ma fafụ the people half the people nwanne ndị ji disappoint m jishi n'ike ndị akpịrị ego nara na ego ndị ji apụta n'ụzọ gba ha nwanne fe ndị ife ajụna ha buru ibu ewuo mụ na nwanne njela ha akpịrị ego ife ajụna lele anyị ọ maka ife ajụna na ụmụnne ndị na-eme onwe ha identify with mụnwa mana ife ajụna ka ha na-achọ onye a ga-anara ego ka ha je kwuo against traditional nwoke dị ha kwuchia ha ewere fegide m na-akpagharị enwere ụmụnne m mana a na-ashia vidio ndị ọzọ mana ha anaghị ashia my videos mana ọ dawa oshibi ike ha echetara mana ha nwanne mana ha ọdụ ha ka ude adị ha mee ha ewo mụ na nwanne njela akpịrị ego ife ajụna lele anyị so ife ajụna dọbara gbuo don't be surprised na o nwere ndị a ga-ejeje ego ha nala ego kwutọba traditional ogeriri azụ tawa ndụ na ma ndụ Fulani a gbara spam ọ wụrụ na ịtara na mma eburu na nke Ebuka Obi ka m gwa gị ọdị ife eji na ma ahụ mee ndị Hausa na-ala na ma palacha na ma ha evutere ya ụnụ na-ata taa na ma takọrọ ma spam jee paakị tara na ma gbara spam agụgbọọla tara ya ụnụ takọrọcha detere ụnụ anaghị eme ife ka efi ike adịghị ya na-edeghị mbụ efugo ya jee paakị isi na eze ya mmemba so nna ma ndị Fulani eji gwụọ ọgwụ gwọcha ọgwụ were mechaa incantation via Ebuka Obi ka o were kee ọ na-agbụ ụnụ niile atacha nna ya ndị eje ha gwụta ụnụ dịsi ya onye na-achọ ka ọ gwụta ụnụ dịsi ya ọ wachi ọgwụ ahụ siri ike no be lie my brother okay eje ha agwụtaba dịsi ya onye ọ natara dị na ma dịsi ya no next year agaghị ha agwụta ese ọ ga-erucha 5 years before ọ bịa ka gwetaba ibe ọ na-ekwu God who made me and you agụgbọọla okoko Zion yes obi bụ ndị eze ndị be anyị na-ata nama ndị Hausa na ịma ndị Fulani anaghị ata nama ndị Hausa anaghị eri nama mana ha na-enye ya ndị Igbo be a na-ata apụta na ha ji prepare ji ọgwụ ịma ndị Hausa na ndị Fulani na-awa chụba ha ọzọ ba ahọrọ nama ndị be anyị na-ata dozu nama ndị ha amaghị ha na-ata ha tara ya na nke Ebuka Obi wit evulino ndị ha amaghị ife ha tara ibe ha atakọrachago ibe ụjọ ebu agụgbọọla ọ dazi eme ka nama gbọọla nama ndị Fulani ha ncha niile nọ ndị remote control ofu remote ka eji akọntrol ihe niile ndị Fulani siri ike too much bana ndị Hausa iwọchigo obe a na-eghe enyi mmadụ na mmadụ nwụọ obe ha a na-ewere eriri ke onye ahụ aka kee ya ọkpa eji ewere eriri kechie onye ahụ aka na ọkpa so na mmụọ bụ eke na onye ahụ agbụ ibe ahụ mmụọ na-akpa ike mmụọ na-aka ọzọ accident mmụọ na-aga egbu mmụọ na-eji ọgụ ihe mmụọ na-ekele aka na ọkpa were nyie ya ịkọmandị ya ibe ọ na-egwara ya ka ọ na-eme so ndị aji unu n'ọrụ behind ha nọ mmụọ fada na ụnụ nwa
Una ka esi nụkọta Hausa nụwa Hausa Fulani kịta Fulani eteki gova because ha ekechago ndị nna nna ndị Hausa agbụ n'ọkpa. Then ị bịa n'ala Igbo ife mere mmụọ be anyị ji ejizi edu active na enwere Ebuka Obi ha na ndị niile atọ ọnụchara dia brain. So ọ na-awụ mmadụ nwụọ be anyị asị rest in peace. So ọkwa the same thing ahụ ba na-eme with the same thing ahụ ndị Fulani na-emekwa ndị Hausa ekele agbụ eji eriri kechie ọkpa ha n'aka ha. The same thing ka ha na-eme ndị mmụọ be anyị. Onye nwa asị rest in peace, onye nwa asị rest in peace. Ị na-asị rest in peace onye gburu onwe ya. Ọ bụ otu a ka anyị si enyi mmadụ be anyị. Onye nwa onye ya ụtarị nye ya mma so ya ọmara ọwụ na ọ nwụrụ ọnwụ chi ya gaa ya udo dị ya ma ibe mere o ji hafụ anyị naba mana ọwụ na ọwụ ha ọnwụ chi ka ọ nwụrụ ya were ụtarị ya ha na mma ahụ ya ji eme gwara ndị mere ihe enide anyị ga-ebido sikwa otu agwụ nwunyiwe ozu nke a na-akpọ onwe Bro Solomon oje ha anọtazi ya n'Igbo Ebuka Obi ji agba ọsọ oje ha anọtazi ndị niile akabado n'igbu mmadụ be anyị ga-agba ọsọ because ndị ahụ gburu ga-echeta ha mana ụnụ ọfụla as long as na ụnụ na ụnụ tacha na ma ndị Fulani onye nwụọ ma ndị dibịa ma ndị omenala ha agalu ebe a so onye rest in peace. Na ha ma ife ha na-eme ọ na-eji ha emere ihe ha na-eme. Something is happening. Ọ mmụọ na-eme. So onye ọwụ na before mmadụ ya baba na mmụọ ọ before mmadụ ya naba na mmụọ ọ na-enwe ife ọ na-ahafụla ahịa ọ na-enwe agbamndụ anaghị echefu ịbara mmụọ ị na-eme ife mmụọ ịmụkwa mmụọ ife a na-eme wụ ndụ na mmụọ mmadụ na nwa mmadụ na nwa mmụọ so iji emecha ndị mmadụ ji emecha afụ mmụọ anya mmụọ ji emecha afụ mmadụ anya so o nwere ihe anyị na-eme ihe onye nwụrụ anwụ anaghị asị ya jebe like that o nwere ihe ọ na-emere anyị dị ya so ọ bụrụ na egbughị ya ọfụma ọjọọ so hafụ anyị like that ije were mma na ụtarị nye ya n'aka ka ọ naka nwee ibe etiri ya nna o jide onye ahụ gburu ya ọsụ ọba akwụ ma dibịa ma aka ji ọfọ ma eze mmụọ ma Ebuka Obi ma agụ gbọọla onwego onye nwụrụ bụ ụnụ afụzighị ya ofuola like that unu che na ofugola like that seele m nwa obere sekọrọ na onyitere na ya eme ọtụtụ ihe eme achụ ọtụtụ ndụ eme ihe ọtụtụ egwu eziokwu ka m na-agwa ha enye ọwụna ji ekwurili eziokwu ọma ndị Hausa na ndị Fulani abịara nye ha Islamization nye ndị a Christianization ofu ihe ka ha na-alụ ka ewukenye mmụọ ndị nwe obodo. Kedu mgbe rest in peace bidoro n'ala Igbo? Rest in peace omenala na ọdịnala Igbo. Ifutugo ebe ndị dibere ndị eze mmụọ na ndị eze nwaanyị na-enyi mmadụ na-asị rest in peace ha agba nkịtị. Ndị dibịa ha eji ka ha oji onwe ha ka ha ọma ihe ha na-eme. Anaghị agwa mmadụ rest in peace n'ala Igbo. Mgbe ahụ ka eziokwu dị maka igbuo mmadụ enyibe onye ahụ gbaragbata na-agba n'anya efi bịa mechara ihe a na-emere ya ọma ha pịagburu onye ahụ gburu ya nụ mgbe a ka egwuru na ịchọọ ime mmadụ ife iche echiche oke ọnwụ adịghị n'ala Igbo mgbe ahụ mgbe a bidoro na-ekwuzi rest in peace ka ọnwụ bidoro ju n'ala Igbo because ndị Igbo na-egbuzikwu ndị Igbo ikwe n'ibe Ebuka Obi kwuru ha egbu oge ọmụnwa traditional nwoke dị abịago m ga-etitọkọ ụnụ m ga-etipịa ụnụ ma etipịa ha ọ na-emara na omeghe onye maghara nshọt ma ọnwụ na ndụ emara na ọ naghị eme exist ịmara na ndị ahụ na-asị na ha nwụrụ anwụ na ha anwụbeghị a na-eme etitọkọ ụnụ ọmụnwa traditional nwoke dị ndị asị mụọ ụnụ na-eteretin m na-egosi m data na o nwere ibe a na-eme dị mmụọ na-ahọcha ụnụ na-eyi ụnụ egwu anaghị asụ mmadụ rest in peace n'ala Igbo. Ndị omenala achọrọ nke unu bido na practice ibe a onye nwa onye wetakere na ofu onye nye ya ụtarị nye ya mma were nye ya ka mmara na unu nwawu ndị omenala ka mmara na enwere ndị na-eme omenala n'ala Igbo. Ọ bụghị ibe ụrụ na-achụgharị ego na-achụ shadow na-eme ka tea noise omume ka a na-eme ife ọbụla mba ka ọwụghị ọnụ ka eji eme
ndị omenala niile nọ n'ala Igbo ana m challenge unu mgbe ọ na mmadụ nwụọrọ practice goro na iti mma na ụtarị so onye ahụ na-amara ibe onye gburu ya ji egbugwara ka ị nọrọ dị ya ka kpọrọkpọtọ gbuo n'anya efi ka ndị ụka nara bụ ọsọ ka ndị gburu onye ahụ kwuo okwu immediately before a na-enyicha onye ahụ na-akwacha onye ahụ ofu onye sọnwu ya ga-ebido na-eti mkpu nna onye ya egbukwe ya mana ụnụ macha ife niile a ụnụ gba nkịtị because ndị otu ofu mmụọ nwere isi na-asaa ofu mmụọ nwere isi na-atọ ịchụọ ya ochi n'isi nke a mee ibi nne ya anya ọgba iga ebe a ofu ife ahụ ka ụnụ na-eme ụlọ ọfụ ya owu ndị omenala na-agwa eziokwu na-achọ ndị ụka ji emerụ ma ha ka ụnụ join ya ha were merụọ ma ha mana ụnụ emegidego ya okwe ha ekweghị ụnụ chọ ime omenala were na ibe m gwara ụnụ gaa mee ya na bido na practice ya ụnụ mara ndị a na-enyi ụmụnne anyị na-anaghị eje ụka daranụ bido na itibere ha mma na ụtarị n'inyi ha were kpochie ha kwubie na okwu na-abụmọwa ịtọ okwu ikpeazụ a gwara ya matters ife ikpeazụ a gwara ya the ending of everything is better than the beginning of everything. The end of everything, I know how to make it a nice ending. Okwu ikpeazụ egwara mmụọ bụ ụnụ okwu ikpeazụ egwara onye ahụ nwụrụ anwụ matters ụnụ na-asị ya rest in peace ike agwụ ya so ụnụ na-agbaji isi ya aka na ọkpa kee ya agbụ mgbe ọnụ ụnụ na-egbu ma ọ wee tọsị ya rest in peace ụnụ ekego ya agbụ ụnụ na-ahọrị ndị ụnụ tọrọ the traditional nwokedi so na ọ bụrụ na ụnụ na-eme omenala n'ime mmụọ na eziokwu na ọ bụrụ na ụnụ bịara ime omenala n'ime mmụọ na eziokwu naranụ m nke a practice when everywhere. Okwu ikpeazụ egwara dịrị m onye nwụrụ anwụ matters a lot. Edere na Bible ndị ebe na proverb. The beginning of everything, the end of everything is better than the beginning of everything. It's better to go to where people are crying than to go to where people are happy. Chineke, everything become vanity. Wisdom becomes chakapom. Everything becomes everything. Owuru no unu gwere okwu nwa nke mmadụ mere ihe. Unu ga-enweta ihe niile ahụ unu na-achọ. Mana unu bi na-eje yiri akwa ndụ ife ahụ unu ndị a na-achọ ife ha. Wuru ndụ siziri ihe ahụ a na-achọ ma wuru ndụ na-amachasịghị ihe ike na-emebi isiri ndị ahụ ihe. Oke ọnwụ na ndụ ntọ ma ndụ a na-egbu ndị Igbo faja akwụsị ime ihe na ọwụrụ na ndị Igbo mụta dị ihe niile asụ nna nye ụnụ mmadụ ya nwụọ chọọ ya afụzighị ya chọọ onye ahụ afụzighị ya to God who made me and you ọ ife mmụọ ka m na-eme nwekwa ife ọzọ na-eme na-awụghị ife mmụọ akwa ngwere anyị hụrụ ọ sị na onweghị ife ọzọ ọ na-eme na-awụghị ịgwụ ọgwụ amụnyere ya n'ọgwụ na ite ọgwụ ogbere igbe na ite ọgwụ towute ite ọgwụ so amụnyere ya akwa ngwere na ite ọgwụ amụrụ ya ebe a na-agwụ ọgwụ omeghị ife ọzọ ma na-awụghị ịgwụ ọgwụ ma ọgwụ arụrụ ala ma ọgwụ chụsụmụdụ ya ma ọgwụ sụchakakpọm ọ na-agwụba nje traditional nwoke edowo na mmụọ ka amụnyere ya be nne ya udude nke na ebe ahụ be nna ya udude nke na ebe ahụ ife mmụọ ka ọ na-eme mmụọ na-ezi ya ozu direct onweghị ife ọzọ ma ọ naghị ga advice go ife mmụọ gwara ya mee ka ọ na-eme ife mmụọ gwara ya kwube ka ọ na-ekwu be mmụọ ka amụrụ ya na mmụọ ka o toro ọ gara school of mmụọ efugo ya kịta ụnụ agwaziri ndụ mmadụ ya zuru ike na ndokwa the last okwu gwara onye nwụrụ anwụ matters a lot. Ọwụ na onye ahụ anwụrụ elu 100 years were nwụọ ụnụ chọrọ ilu bido na-elukwa 100 years ụnụ chọrọ ibido na ọkwa ogologo ndụ ngwa bido na ndụ nwụrụ anwụ show ihe na edete na ụnụ achọzighị ihe na-anwụ like them so onye ọwụ na nwụrụ na ụnụ ara ike ha otu o si nwe ụnụ were mma na ụtarị nye ọkwa na onye ahụ na ọ nọtere aka were eme nwe obere celebration ifugo ya na o
nwere ụfọdụ ndị ji awa efu ka na-ekwu okwu na kọmentị gị gbaba nkịtị because my people perish because of lack of knowledge. Ọwụ na ịmaghị ife ị ga-eme ya. O nwere otu ị ga-esi bịa ka ị rụọ ọrụ ọma ndị mmadụ ya na-ekparị gị na-eme gị ihe ọjọọ imegide were iwe je mmeghe ofe inye ihe ị gaghị arụnwụzi ọrụ ọma ahụ because imelụgo mmadụ ya. Anyị bịara ịrụ ọrụ ọma n'elu ụwa na so ndị na-akpọ m iyi na-akpọ m iyi mana Ebuka Obi agaghị emerinwu m Jenisi nta nwa anwa bara gị aka tụgọdụ m ata agụ nne mara mma Jenisi nta TV Chineke ịmụala mma n'ahụ ịmụala mma n'obi ịmụala mma ebe niile Jenisi nta okwu ga-ede mma ihu godokwu mma obi ga-ede mma ada na-adụ mma Enugwu agede fancha dị mma na ịmụala mma ebe niile Jenisi nta ịmụala mma n'ahụ ịmụala mma n'obi ịmụala mma ebe niile ịmụala mma n'ihu ịmakwuru mma n'azụ ịmụala mma ebe niile ịmụala mma n'ahụ ịmụalakwuru mma n'ukwu ịmụala mma ebe niile Jenisi nta presentation godo mma akparamagwa godokwu mma ihe niile dị mma mana afụbeghị ka ị na-eshi nri ojekwu adụ mma Jenisi nta Bagana TV go ịmụala mma ebe niile ụmụ ka a na-akpọtara dis Jenisi nta nwa ahụ kpara gị aka to God who made me and you eje m agbachiriri ụzọ ba anyị ga n'ime ụlọ m ga-ahụ ndị a ka onugwu ifuru Ebuka Obi maka oke ọnwụrụte ụmụ ọchị n'ala Igbo anya eweta n'ife anyị ji eme mmụọ kpọnye isiwe mmụọ Chineke ekwesịghị ime ka isi ọtọ eme a na ogologo ndụ ya mere ndụ nji awụ mfụ n'elu ụwa na okwenume nnọkwa ikwu nwee ndị o ji awụ na-afụ onne na ọdọ ka nweresụ je lụọlọ ga ụwa ibe ọzọ ka ijebe ebe ahụ maka na ọkwa na echiche obi echere echewe ife anyị na-prezentị n'elu ụwa. Some people bi n'elu ụwa na-eche about another place mgbe ha bịaziri dịka fọfụrụ ife dịka another place fe ejewara ebe ahụ fa anọtazighị asụ na onye ahụ anwụọ na-eche ya afọ ha ọnụnọ mee ibe ọ wụrụ na be anyị mara mma ka Germany iche na mmadụ je na-anwụrụ like that ọ wụrụ na gọọmenti na-awa nọ akpọ onye ọbụla nye 10,000 kwa ọnwa were sọpọtụ nwa nke iji tụgod onwe ha onye je na-anwụzi anwụbe anyị onye gwara nwa ọsọgụ nwoke a na-eche ka ọnwa gụ ka anata ego nke a no sọpọtụ no hope onye ọbụla na-anwụ ka ọkụkọ biko na-anwụziri ka ọkụkọ n'ala Igbo o ji adọrọ ụnụ niile na mma to God ọ na m nwere ga-eje na-enye ụnụ niile every month 5,000 mana ụnụ ma na-eji m to God so na ama na-eji ndụ ụnụ na mgbọmgbọ ndụ ka mgbọmgbọ ọnwụ mma ndidi ka ọnwụ kama ije akwụ ụdọ ọka mma na ije were ije ndidi na ije ndidi ka ọnwụ ndidi ka ọnwụ ụnụ anwụchuzina ife na-eme ụnụ emezi na ụnụ ọmụnwa traditional nwoke dị m ga-edefiti Ebuka Obi defitie ndị ụwa niile ndụ chayon niile ndị a mere nhacha dịka akwa gwara m ndụ niile so na banọ na Germany awụ ndụ Zion ofu onye ọwụ na nje akpata aka m ga-atago ọsọgodo onye ọwụ na nọ na Zion onye Zion ọwụ na nọ na Germany mmata site igu iji agba ọsọ n'obodo a enwe anwa tụfụta ọkpa mgbago m ga-atagodo ka m ga-atago ọsọgodogo wuru nwa Igbo agbara nze bọsị ọnwụ na ije ekwu okwu so na ewe Zion na na-asọpọtụ Zion ma ọ na ijere kụziere ndị Zion anything ma ọ join ya ba many motherfucking thing against traditional nwoke dị mark it down onye ọsọkwa ya wụrụ I don't give a shit omeghe onye nnere anya ni from A to Z ndị niile nọ na Germany a bọsị ọnwụ na unu ji evute okwu Ebuka Obi ya m ga-ataụ na atụ eze onye chọkwa ya vufuta nwanne onweghị onye na-atụ egwu na Germany kama nji atụ gị egwu asọrọ ngasị na ị bịara abịa biri ihe ọsọgoro ya wụ na ibite gị aka onweghị onye be anyị na-atụ egwu ihe
ndị omekwu onye nchọrọ ka ọ tụba m egwu respect enu system ebe unu bi mana onye ọnwụ na-asị na ọ na-aka ụka hia nwanne m ga-akawa gị ọnụ akawa nga ọnụ ka m nweta anybody ji asị na ọ na-aka ụka ọkara ụka pụta ebe a adọwa ndị ọgụ dọwa gị ọnụ ị bịara ebe anyị ka ụka ọwụghị ọrụ ka m na-eje kịta ọwụghị ọrụ ka onye ọbụla na-arụ anụta ego ka azụ anytime I see you in Germany you will run for me n'imere mgberi ndụdụ ka ga-anọ n'obodo a na-edipọtụ ndụdụ ka back to Nigeria a na-edipọtụ ụnụ ndụdụ ka ga na-edipọtụ ụnụ edipọtụ and ejeri ha agwa ụnụ na a na-abịa nwụrụ ụnụ nwere adreesị mụnwe nwe ahụ amatụ m aka ekwụbara m ekwụba ụgwọ a nji ekwụkata ụgwọ nji ekwụkata ụgwọ nji bebe akwa enwere m adreesị ọnwoke dị jere mba zụwara ebe eze mba na abụọ ka a na-emere fake ndị enweghị ife menwuru na-eji eko na-eyi fake things na-eprezentị fake presentation ndị wibe anaghị eprezentị onwe unu na-ewuru m anya ọkụ ọdụnụ ka m ọwụ ndị akwụ alụghị m alụ onye anyị kwụrụ m awụ m magado awụ m eso na pila vu ụnụ bụsị ọwụ na-eji achọ ma achọ nshi ekie ife a na-eme mmiri eribe ụnụ ọmụnwa ụdịman anaghị m eme advertisement adị anaghị m eko uko mgbe ọwụ na ị ga-achọ ndụ niile alụ pa ji emebi isicha ife ọwụ na mgbe ọwụ na ndụ niile nwere expiring date mechara expire ị ga-afụkwa m hie ọ respect ka unu enweghị respect ka unu enweghị atọrọ m Ebuka Obi na age atọrọ m agụgba ọla ọ respect ka unu anaghị enye those people work hard for unu nwa because unu ewere go respect ya ebubasi ya n'ime unu ụka and oge akọs unu niile nama anaghị m egbu ha anaghị m egbu nama abịa naghị eme ọdị omenala ndị agha nọ n'ụlọ na-eme mana ọ ga-cost unu many things iji were mana i disrespect a traditional nwoke dị 45 years old man working hard na-ewepụta afa ndị gbuo ebe unu nwawo ndị ụka na-emenwu ya ọ ife akwụ ọkụkọ tiwe akị ifele emebe mkpume ọ ife unu emenwu most of unu nwavu m ụzọ jee obodo oyibo fụrụ ụzọ a mana ọ na-eme unu obi na-agba unu mee ya unu emene unu nọrọ ebe a ifere na-eme ndị nna unu ọmụnwawo onye tekiri the bull to the horn without me omeghị ibe dịka omenala na ọdịnala Igbo without me Simon Ekpa na social media kwuo na Biafra 100% Christians Uche mefọpụtara na social media kwuo na Biafra 100% Christians I stand up here to prove it that na Biafrans are 100% Christians. Today Simon Ekpa anaghị eje ụka ọ na-emezi omenala. Today Uche mefọ atakwuo n'ụzọ ọjị kwuo ma ndị mbụ na ndị egere. Master Prophet anaghị ejezi mezi pastor ya. Ọ na-atazi ụzọ ọjị. Adro ya number from east, west, south and the west. East, west, south and the north. From far place to near place, unite ever together under their culture and tradition. Emegome 99% of Biafrans, onye ọna na-ekwu ancestors, ndị nna. Emegome a lot of people, create a lot of impact. Oh God na ma anọzi here today. Ife nlụlụ ga na-ekwuru m okwu everywhere. Na these people na-enwe this integration today of omenala na ọdịnala na-eme onwe ha orientation na rehabilitate onwe ha with omenala na ọdịnala. Ihe a ihe Nigerian government na-emenwu. What to those people? Ihe a ihe Nigerian government na-emenwu. By half of indigenous people has scatter all over the whole world wide. Onwe ha any network, onwe ha any small things na unite ha together ha ji ajụrịta ibe ha n'ebe niile ha gbasara dịka ọgbaka. Ọmụnwa wetara omenala na ọdịnala na agara school ya integration. Egere m egwu Morocco nwa mmadụ ka datina ka egwu ọzọ emere nwa Nsugbe ebe o kwuru after the Biafran Civil War na o kwuru ma June 12 o kwuchara ma ọgụ Biafra kwucha na one ndụba one sinye onye ọ na 20 pounds otu Biafran si wee
si were scatter all over the whole world. Also, there is enwebeghị integration, enwebeghị reconciliation, enwebeghị reconstruction, enwebeghị rehabilitation. Onweghị ibe enyere ụnụ. So the thing wutere too much. Anyị dị ka ndị nne na nna banwụ na-asọrọ na-enweghị onye na-emere ha. So alụrụ m ahụ m ụka were mee ihe m mere. And today, m ga na-beat my chest. Osogodogo nọrọ na New York. Osogodogo nọrọ na Enugu ya ịnọ. Osogodogo nọrọ na nwa Igbo agbara nze. Onye ọwara na-emezi omenala na-enwe identification. Ndị ahụ na-enweghị identity enweghị identity. Ndị ahụ na-enweghị ife na-unite ha together. Enwego symbol. Ndị ahụ na-evu Bible na-agbara onwe bụ ọsọ. Na-agba ọsọ ka ba hafụ ime onwe ha identify as onye Igbo na ha wụzi Christians. Megide ọmarafa ahụ. Today onye ọwara dozi proud. Nna na-ekene anya n'ụwa niile gbara gburugburu ka ịfụ ihe na-eme. A nation is forming. A nation have formed without fighting, without war. A nation have found. A nation have established. And that nation got swallow everybody. That nation ihe niile nọ inside. Oh, he count lost, count again. To 20 pounds. If I make the Nigerian government with ego niile ha nwere pe making here. I mụrụ ụmụ everywhere. I lost more than 10 million Biafrans. Mana today, Chineke enyego anyị ma bebi ọkụ. Ma ụmụ nwaanyị niile anyị, ma ụmụazị niile anyị mụrụ everywhere. N'ịpụrụ na ụmụazị ya I tried very hard idedicate ụmụazị inyefe omenala na ọdịnala. Na-emechagoro mfe ihe niile m ga-emerefe. Ka onye ọwere nọchiziri m ibe a, m ga-akụwa ya azụ. Because alụchago m ihe m bịara ịlụ. Nwa Igbo agbara nze unu azara ọfụma papa Igbo. The mouthpiece of Chukwu Okike. Ọ na-alụrụ unu ahụ. Owo dutata owo na m alụghị dị unu. Eji ahụ papa Igbo. I build a house. I build a mansion. I build ụgbọ nuwa. So unu bakọ iwo na bakọ ichego n'ime dị ụgbọ na-emezi na all very good. I build it. I'm the only one who started it. I go far. Onye njenje ka onye isi ya wo ife were ama. And I take it upon myself. So afụfụ niile atara nya, mkpọrọkọ ọnụ niile atara nya, ije odumodu niile ejele nya, ife niile mkpatara expendere nya inside there. Today, I'm proudly nene onendoba isi emechi omenala everywhere. I'm very much happy. So, ekele ọrụ eke. Chinekwu Okike abịa ma kpọrọ ndụ ọkpọrọ. Ka elebe ọrụ pa na-arụ ọrụ without make noise. Ị na-afụ na hotel, ị na-afụ na club, ị na-afụ nka na-agba egwu ite ụmụ nwaanyị. Ifuru nwaanyị mmewara obi. Ifuru a lot of things in sacrifice ka m were nwee ike ịlụ ọrụ at the end. Ị na-afụ nka na-eme entertain club group. Mgbe ọnụ na-agbakọcha ebe ọnụ na-agbakọ ị na-afụ m ebe ahụ. Ududedu busy na-akwa nka.